ihe kpọtara m London wụ maka ọgbakọ ndị Igbo nke ndị na-agba mbọ n'ịkwalite asụsụ Igbo na London, nke onye isi ha bụ ụkọ Chikwendụ Anyanwụ hiwere, kpọkọ ndị niile na-akwalite asụsụ Igbo n'ụzọ dị iche iche ka anyị bịa nwee mkpakọrịta ụka. Emekwe na ya bụ ọgbakọ na School of Oriental and African Studies nke dị na London, nke isiokwu ya bụ otu a ga-esi wee mee ka asụsụ Igbo na-aga n'ihu. Ọtụtụ ndị mmadụ bịara. Ya bụ ọgbakọ gara nke ọma nke ukwuu maka na ndị niile na-akwalite asụsụ Igbo n'ụzọ dị iche iche bịara ya bụ ọgbakọ, site na ndị na-apị igwe kọmputa iji kụzie asụsụ Igbo, ma ndị na-akụzi asụsụ Igbo n'ụlọ akwụkwọ, ma ndị na-eji emepụta ihe egwuregwu n'ihe onyonyo na ọtụtụ ụzọ dị iche iche esi akwalite asụsụ Igbo. Ha niile bịara na anyị akwa na-achịkọta ụmụaka. Anyị bịachakwara, enwere ọtụtụ ihe mmụta anyị mụtachara. Onye ọbụla jiri otu ihe bara uru laa n'ụbọchị ahụ. Enwere ihe dị mkpa m mụtara n'ọgbakọ ahụ, ya wụ na onye na nke ya agaghị enyere anyị aka ịkwalite asụsụ Igbo. Onye ọbụla na-eme nke ọ na-eme, anyị kwesịrị inwe mmekọrịta, kpakọta onwe anyị ọnụ, wepụtakwa n'ihe. Kemgbe anyị mechara ya wụ ọgbakọ, enwere ndị mụ na ha na-enwe mkpakọrịta ụka, dịka ndị na-ewepụta ihe egwuregwu n'ihe onyonyo na ndị nke na-eme apị aka n'igwe kọmputa na-akụzi asụsụ Igbo, dịka Ezinne Yvonne Mbanefo, onye nke na-apị aka n'igwe kọmputa na-akụziri ndị mmadụ asụsụ Igbo. Mụ na ya na-enwe mkpakọrịta ụka kemgbe ahụ iji lee ka anyị ga-esi mee ka ihe anyị na-akụzi gbasara asụsụ Igbo gazuo ụwa dum. Onye ọzọ kwanụ Ken, onye nke na-akụzi nke ya, na-akụziri ụmụaka n'ụlọ akwụkwọ, na-asịkwa ka a mara ka a ga-esi mee wepụta ihe ndị a ga-eji gosi ụmụaka n'ụlọ akwụkwọ dị na London iji kwalite asụsụ Igbo. Ndị ọ gabara uru wụ ma ụmụaka, ma ndị nne na nna, ma ndị ntorobịa, onye ọbụla ọ ga-abara anyị niile uru, maka na onye ọbụla kwesịrị ịmara asụsụ ala nna ya, sụọ ya, sụjie ya, ma chikwa ojiji ka nwa afọ Igbo. Ịhụna na ihe agbanwe onye ugbu a, onye ọbụla azawala ha nna ya. Lekwa otu esi egbuke ndị mmadụ n'ebe ugwu. Ma ịma ha asụsụ ga-asụ, ma ịma ha ka esi agba izu. Ọ dị mkpa ka ndị Igbo mụta ka esi agba izu, ka onye mba ọzọ hapụ ịta ụta asụsụ Bekee ma ọ ghọta ihe anyị na-ekwu. Enwere otu ihe dị mkpa m chọrọ ịrụtụ aka nga anyị na-akụzi dị mkpa. Anyị na-akụziri ụmụ anyị ilulu, maka na ihe eji mara Igbo wee ilulu. Onye Igbo tụghala otu ilulu, ị kwesịrị ịghọta ihe ọ na-achọ ịkọwara gị, ka ọ hapụ ikwu ọtụtụ okwu ka onye ntị hapụ ịghọta ya. Ilulu dị mkpa n'asụsụ Igbo. Ya onye ọbụla kwesịrị ịmụta asụsụ Igbo, mụzie ya, ma ọ dị ezigbo mkpa n'oge ugbu a. Ihe agbanwere. Ọ rara ahụ ga-enweta obodo onye Igbo na-anọghị. Ya ndị niile na-agbasa ozi, anyị na-akpọtụrụ ha, na-akpọku ha, na-arịọ ha n'ụzọ pụrụ iche ka ha bịa, maka na ihe ọbụla anyị mere, anyị mee ya emesa, ma o nweghị onye fesara ya ka ụwa niile hụ ya, ọ baghị uru. Ya ndị nta akụkọ niile, ma ndị ke na-ekwu n'ikuku, ma ndị ke na-ewepụta n'ihe onyonyo, ma ndị ke na-ede ede, ha niile dị mkpa. Unu nwa Oromatv, unu dị anyị oke mkpa n'ịgbasa ozi a. Pụtanụ, bịanụ tinyere anyị aka ka anyị gbasa ozi gbasara ndị Igbo. Kemgbe si malite otu ga-abụ ụmụaka Igbo taa na mbọ niile na-agba banyere ịkwalite asụsụ Igbo, kedu ihe ị ga-arụtụ aka si na lekwa ọwụ ihe awụ ihe na-enye nsogbu na mgbasa ozi a? Ihe bụ nsogbu anyị na-enwe akarịcha kwanụ nsogbu ego, maka na ndị Igbo kwesịrị ịkwalite asụsụ Igbo nwanụ. Ya wụ ndị Igbo ahụ ji ego, ị gakwute ha ka ha tinye aka, ha na-ele gị ka ha ghọta ihe na-akọwa, ka ha ma ihe na-emenụ. Ha na-ajụ gị
si gịnị ka uru ọ ga-abara ha ya gị jụọ ha si ọ na ha ghọta ha si ga-eji Igbo aga ebe ya Igbo abaghịrị ha uru mana anyị hụ ụdị ndị a ebere ha na-emere anyị ihe anyị na-asakwana ha na onye na-enweghị asụsụ dịka ozu na-aga ije maka na ile anya asụsụ mmadụ ka o ji akwalite akụnụba ya. Ndị bekee anyị na-asụ asụsụ ha ọwa akụnụba ha ka anyị na-akwalite. Ha ji asụsụ bekee akwalite ala ndị bekee. Ndị China ji asụsụ ala ha akwalite akụnụba ha. Gịnị mekwara na ndị Igbo na-aga eji asụsụ ala nna ha akwalite akụnụba nke ha? Nke a ka anyị ga-akọwa kọjie ya ama mgbe anyị bịara ọzọ. Gịnị ka o ji wụrụ ụmụaka gịnị elepagide anya? Ndewo. Ịma na ụmụaka wụ olileanya obodo ọbụla. Ya wụ ụmụaka ndị Igbo taa wụ olileanya ndị Igbo n'ọganihu. Ndị okenye ya ndị nne na nna aghọọla ha ihe ha chọrọ ịghọrọ. Ndị ntorobịa azụpụtakwala ha otu echiche ịzụdụ ha, mana ụfọdụ n'ime ha nwekwara ike ịmụtakwa. Mana ile anya ụmụaka nwebeghị ihe ha ma. Anyị kwukwe nke akwụkwọ nsọ kwuru, enwere ebe akwụkwọ nsọ sịrị na gị kụziere nwata ihe mgbe ọ dị na nwatakịrị ya too ọ gaghị echefu ya. Ọ ya mere anyị ji họrọ ndị a ya ụmụaka ka anyị kụziere ha asụsụ Igbo ka ọ banye ha n'ome, ka ọ banye n'ọbara ha na ha wụ ndị Igbo, ka ha nwee mmasị na ha wụ ndị Igbo, ka ha jikweni ya too. Ị ga-ahụ na Igbo ga-abụ ezigbo ebe obibi. Ekele kelere m ga-adịnụ maka na a na-asị isi abụọ zuru oke ka otu isi. Ya wụ na mbụ ana m ekele Chineke nna bi n'eluigwe, onye nyere m atụmatụ ọma, kpọpụtakwana ndị nyere aka dozie m olu, maka na Igbo na-asị ọwụ na onye nwụrụ anwụ ka na-edozi olu. Ana m ekele n'ụzọ pụrụ iche Amarachi AJV Obinna, ya Archbishop nke dị n'Owerri Archdiocese, maka ọrụ ọma ọ na-arụ site na nkụzi nke odenigbo na otu o si mekwa ka ụmụaka Igbo taa nwee ike bụrụ ndị na-apụta n'ọgbakọ odenigbo mgbe o bidoro mata ihe gbasara anyị. Ana m ekelekwa onye ụkọ Chikwendụ Anyanwụ, onye nke nyere aka mgbe ọ nọ na London, mụnwa nọ n'Owerri. Mgbe ọbụla m kpọrọ ya ịgwa ya ihe m chọrọ ime, ya edozie m olu, gwa m otu m ga-esi eme ya, sị m nhapụ Ingili Igbo m kụzigara ụmụaka, kụziwere ha naanị asụsụ Igbo. Onye na-ama ya na ọ ga-emecha mata ya. Otu a ka anyị megidekwara ya ruo n'ụbọchị taa. Ya atụmatụ ọma ahụ o nyere anyị ọ barala anyị uru. Na-ekelekwa n'ụzọ pụrụ iche onye ụkọ Hillary Dachelem, ọ onye Plateau steeti mana a zụrụ ya n'ala Igbo, ya eto n'ala Igbo, na-arụ ọrụ n'ụlọ ụka ebe m na-agakwa ụka. Ọkwa n'ebe m na-ahazi ụmụaka na-achịkọta ha, ya nye m atụmatụ akwa sị m na nke a m na-achịkọta ụmụaka anya na-aga naanị na ebe ihe oriri nakwa ile ụmụ anụmanụ, na m kụziere ha asụsụ ala nna ha. Ihe a ka onye ụkọchukwu ahụ gwara m. Ana m ekele ya n'ụzọ pụrụ iche. Na-ekelekwa ndị ABC Transport, ya wụ ndị na-ebupụta ụgbọala ha ma anyị na-achọ ịga njem dị iche iche, na-enyekwa anyị ego mgbe ha nwere ike. Na-ekelekwa ndị Vinal Aluminium maka mbọ ha na-azakwa anyị mgbe anyị kpọrọ ha. Na-ekelekwa ndị Tummy Noodles, ndị na-emepụta nri ụmụaka, maka na anyị na ha na-enwe mkpakọrịta ụka ka ha ga-esi bata nwee ike nyere anyị aka. Anyị na-ekele ha. Na-ekelekwa ndị London, maka na anyị kpọwacha ha chi ga-eji bụ ọtụtụ ndị mmadụ n'ala Igbo enyere anyị aka. Na London kwanụ ndị Igbo Youth, ana m ekele ha n'ụzọ pụrụ iche, ya bụ ndị ICSM,
maka mbọ ha. Onye isi ha bụ Amaka Edomobi. Ha nabatara mgbe m bịara London, kpọọ m ọbịa, mee emume adịka Ogeze. Ana m ekele ha, si kudo dịrị ha. Ha na-agụ ụlọ akwụkwọ na London, ya wụ ndị Igbo Youth. Ha rụchaa ọrụ bekee, ha lọpụta n'oge anyasị jee mụta ịsụ asụsụ ala nna ha. Ana m asị ha jide nke ha jishi ike, maka na Igbo agaghị anwụ anwụ. Ha ga-amụtakwa n'asụsụ Igbo. Ekelekwa ndị Umuigbo Catholic Community, ya wụ ndị UIKC, ndị kpọpụtara m ụmụ ha, mụ na ha eme ihe egwuregwu. Ana m ekele ha. Ha ekwekwara m nkwa na ha ga-eleba anya n'ihe anyị na-eme n'ala Igbo, na-ịkwalite asụsụ Igbo n'ụzọ ọbụla ha ga-esinyere anyị aka, na ha ga-eme ya. Ana m ekele ha. Ana m ekele Ezinne Elizabeth Akalao maka nkwado ya niile. N'ụzọ pụrụ iche, ndị nabatara m mgbe m batara London, ya wụ Maazị Ugochukwu Anyanwụ na nwaanyị ya. Ndị a wụ ndị kpọbatara m n'ụlọ ha, ya na ụmụ ha, nye m ọnọdụ ahụ ezu m oke, ya dịka m nọ n'ụlọ m n'Owerri. Asị m udo dịrị ha. Ha jide nke ha ji. Na-ekelekwa Ken Abụba, onye nke mgbe ọ bịara ọgbakọ ndị Igbo ahụ, n'otu m si kọwa anyị na-eme, ya sị na ọwụ naanị ya ga-anụ ihe ọma, na m ga-abịa n'ọgbakọ ndị mba anọ dị na London bịa kọkwara ha uru ọ bara ịzụlite ụmụ anyị dịka ndị Igbo n'ezie. Ken Abụba, asị m udo dịrị gị, jisike n'ịkwalite asụsụ Igbo. Ana ekelekwa Okechukwu, ya K-Stone ke dị na London. Okechukwu nwere mmasị n'asụsụ Igbo. Ka m chetara ya epekele ndị anyị mepụtara maka inyere ụmụaka aka n'ịsụ asụsụ Igbo, ya chịkọrọ ha si ka o jee nye ndị otu ụmụnna ya dị na London ka ha jie kụziere ụmụ ha asụsụ Igbo. Ndị nna ọbụla kwesịrị na-eme ka K-Stone jide nke ije. Ana m ekelekwa n'ụzọ pụrụ iche ndị nne na nna, ndị nwere mmasị ka ụmụ ha na-asụ asụsụ Igbo, ya wụ ma ndị ke nọ na mba ọzọ, ma ndị ke nọ n'ofesi, ma ndị ke nọ n'ala Igbo. Asị m unu udo dịrị unu. Igbo agaghị anwụ anwụ. Jidenu nke unu ji, jisie n'ike, na-akpọpụta n'ụmụ unu. Mgbe ọbụla akụrụ kpe m, ndị nke Owerri akpọpụtara m ụmụ ha, na-asọ ha na-asọ, ma ndị ke dị afọ 5 ha afụta, mụ na ha afụọ nọọ abalị 4, nọọ otu izu ụka. Ndị nne na nna, asị m udo dịrị unu. Igbo agaghị anwụ anwụ. Jisie n'ike. Chineke gọzie unu. Akpọcha ha agaghị ala. Ya wụ ndị niile n'ụzọ dị iche iche nyere n'anya aka, anyị na-ekele unu. Unu ọkwanụ Oromatv nke unu mere ka unu nwa chụrụla mbịa Owerri. Ma nọcha na London la Owerri, unu achụrụ mbịara Owerri ịjụ m nke m na-eme. Asị m udo dịrị unu. Unu nwa aka, jidenụ nke unu ji na ịgbasa ozi gbasara ndị Igbo. Igbo agaghị anwụ anwụ.